Nnọọ, ka anyị mụọ Igbo. Abalị, abalị, night. Abalị, standard Igbo. Abalị, dialect. Please share this video. Abalị, abalị, they mean the same thing. Night. This is standard Igbo. This is dialect. Abalị, abalị a, this night. Abalị ahụ, that night. Abalị niile, every night. Abalị ọbụla, every night. Abalị ọbụla, any night. Abalị dị egwu, night is dangerous. Abalị dị egwu, robber, bandits. Take note of the tone. Abalị dị egwu, night is dangerous. Abalị dị egwu, robber, bandits. Abalị agba aka, night doesn't go empty. Abalị agba aka or abalị agba aka, promiscuous person. Emeka bụ abalị agba aka. Emeka bụ abalị agba aka. Emeka is promiscuous. Emeka doesn't go a night without a partner. Ndị abalị dị egwu nọ ebe ahụ. Ndị abalị dị egwu nọ ebe ahụ. Bandits or robbers are there.